Dọkịta m gwalụ nwunye m na-achọ ka ọ ghasaa ezinụlọ m. Ofu nwoke sị bụ na ya na nwunye na-ese ezigbo okwu na ihe na-eselo ha na ya yosikene nọ maka na nwunye n'obodo oyibo ka Destiny ji eselo ha okwu. Na ọ bụ na nwunye ya nọrọ obodo oyibo na Destiny ekwesịrị iselo ha okwu, mana ịmagonu nwaanyị bịara obodo oyibo obido nwaba ihe waba anya ọkwa ịghọtago. O wee sị m datina na ha nwee family doctor n'obodo oyibo. So o wee lụọ one day arụ wee na-aya ụmụaka ya na-abụ. Ya wee dulu ha wee lụọ na nke doctor. Doctor wee jụbịa wee sị ya arọ one ka nke a dị na echetarazi. Ọ jụkwa onye wee sị ya arọ one ka nwa gị nke a dị na echetarazi, ghọtago. Ya wee nebe doctor anya, doctor wee sị ya na enwere ike ibelieve na echetarazi arọ one nwa gị dị, ịghọta. So doctor wee wuo iwe, nya wee sị doctor nya biko nya nye time ka akpọọ nwunye. And na ịma na ịbata n'ọfịs iwelu kaadị, maka onwe kaadị a na-enye n'obodo eji eje treat mmadụ. Na ya welu de kaadị afụ chinye secretary nọ n'ilo before nya wee batakwuwe doctor. So ịchọzi na ọ bụ na doctor fụsịa gị, o weluzie de kaadị nye gị. Na that kaadị dị n'ime faịlị ebunyelu doctor, mana doctor achọrọ ịma na ya mụrụ ma this man ọ just kpachala anya chọọ ịgbasala ya family. O wee si oke, ya wee kpọọ nwunye wee jụbịa sị ya biko nwa nke a arọ one ka ọ dị. Nwunye tie wee gwabịa gwasị anya, ọ jụkwa ya sị ya nwa nke a arọ one ka ọ dị. Nwunye gwagide egwasị anya, ịmago nwunye gba felele. So doctor wee sị ya nya nyegodi phone, ya wee welu phone wee nye doctor. Doctor wee sị nwunye na ọ bụrụ na nyanwa bụrụ ngị nwa na nyanwa bụ die ga-alalụ na couch tata, nye ekwene ka die lalụ na bedroom for 2 weeks. Ọ kwulie jokingly, ọkwa ịghọtago. Duto na doctor dị surprise ihe o ji eme ụdị ihe anụnwa. So kwụsie nye ya amụ amụ, ha na ha mụsịa amụ, ịmago maka ka ọ na-ekwu na ọ na-amụ amụ. Na ya mụrụ na nwunye tekile serious. Ya na ụmụaka wee nọsịa wee nataba. Natalutezie iru nwunye kwụla ọtọ chenji o, ịghọtago. Ya kwuo n'elu, ya na-asacha nwaanyị a irucha, na-asacha nwaanyị a irucha. So kwana ya na ihe nwunye gwazili ya bụ na ọ ga-alalụ na couch for 1 week. Ya ka this woman si ya na ọ ga-alalụ na couch for 1 week. Na ya chekwe m egwuregwu, ọkwa ịghọtago. Ya amụ amụ gbakwa nkịtị, olu ka chi jielu. Nwaanyị anụnwa acha jikwa ahụ si ya na ọ ga-eje lalụ na couch for 1 week. Na ya minili. So kwana ya sị ya wee sị ahụ maka na doctor kwuru, ọ sị ya yes na ifela ade emie na ya ga-ebusi afọ ime mụọ nwa na ya ama na mgbe a mụrụ ụmụaka. Na o gosi na ọsọsọ ya nwa bụrụ dị afọ ime mụọ ya bụ ụmụaka. Na ifele megbukwenye bidozie kpọlịbịa gwuya okwu dị iche iche. Si ya na ya bụrụ onye ọcha nọ outside ka a ga-atụpịa. Mana kwa ọfụlụ ihe anụnwa doctor kwuru na ọ ga-emelie. Na ọ bụ na o merie ya malụ datina na nsogbu nke ọ ga-afụ ka nka. Nyechekwa na egwuregwu si nwaanyị acha jie na-aba si na ya ga-alalụlị na couch. Ọ sị m nne kedu ihe a ga-eme na ụmụaka kapisịrị mpe na-ene ha anya nyeje lalụ na couch. Ọ sị m na ya lalụlụla bọsị afụchiwo, ya na-eche ihe a na ya mara onye a ga-blame. Ọnya blame ba doctor, ka ọnya blame ba nwunye, ka ọnya blame bụ onwe ekpogote nwunye obodo oyibo, because na Nigeria na ihe anụnwa bụrụ anything. And because of that, na pay attention. Akwa ịghọtago. Uwe si ya mana o nwekwe ka ọ duo na nwaanyị ga-ebusi afọ ime na ime osu mụọ nwa. Gị nwa bụ nwoke, anyị ma nchetezi birthday ụmụ gị. Ịchọ ọnụ ka nwunye gị kụbala gị aka. Ịghọtago. So ọkwana ya si ihe anụnwa na-eme. Ya wee lue chi niile wee kpọọ enyi nwaanyị wee gwapịa. Enyi nwaanyị wee sị ya n'ihe imele adọrọ mma. N'ihe imele adọ kedu ihe na-aza na ichetere birthday ụmụ gị. Mana unu ma na ihe anụnwa bụ just nchefu, ọ bụrụ na ya marọ. Mana mgbe doctor ji wee jụọ gị ichetere, ọ gosi na ị marọ. Ịghọtago. Mana ya nwa na-ebelieve na nwunye na-agazi too far, na o nwelu ihe ọzọ ya melie na-abụrọ maka ihe a doctor kwuru. Ka ọ dị unu ka ọ maka ihe doctor kwuru ka nwunye ji wee kwụla ọtọ wee gbanwee. Ọ sị m nne na ya lalụ na that couch for 1 week. Mana iwo ihe anụnwa
ekwere apụ ya n'arụ na since afọ na o nwere ụdị anya ya ji afụta this woman and na since afọ na ya na-afụ na this marriage ama last na obi ekwere agbaghalụ this woman ịghọta na maka na ya do surprise like na mgbe ọbụla ya chetara ihe anụnwa ihe a na-ewutie na ya na-afụzi marriage ha as ihe ko n'elu and na mgbasa marriage ha nwere ike isie n'aka duto na ekwere forgive nwunye akwa ịghọtago ya wesị ka amalife ndị mmadụ lọ nwanne m kedu ife ilo ihe anụnwa nwunye emela kịta anụnwa nye deserve ya ọdụnụ ka o melie maka na o kwesịrị ime ya deserve ya ka ọdụnụ ka o melie maka na dọkịta gwara anya ka ọdụnụ ka o melie maka na just bụla anụ na-achụ ụfụ ka ihe a nwunye eme kịta anụnwa nye deserve ya maka na ya kwesịrị ịma na ọ na ya chefuru echefu ịghọtago o wee si otu wee do ọnya gbaghalụ nwunye turuli maka na ya deserve ihe nwunye emelie maka na ajụ ọnya na ya ga-asị na o melie maka na ọ n'obodo oyibo na ọ just chọọ izukie nwa obele na ya nwee pawa na o nwere ife ọzọ ji wee mee ihe a ịghọtago abụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwoke aka iji ma ife ọ ga-eme ihe anụnwa nwunye emelie o deserve ya ka ọ na o deserve ya ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ